N'ụbọchị nke taata anyị bịara ịkọwa ihe gbasara ọjị. Ọjị bụ ahụghị ebule ma si elila dike n'ala Igbo, n'ihi na enweghị emume ọbụla a ga-eme n'ala Igbo ị gaghị ahụ ọjị na ya bụ mmemme. Emume ọbụla a na-eme n'ala Igbo ma ọjị adịghị na ya bụ mmemme, ị mara na ihe eji eme emume ahụ ezubeghị oke. A ga-ewetarịrị ọjị bụ ya bụ isi mmemme ahụ a na-eme. Ọ bụ ya mere ndị Igbo ji akwanyere ọjị nnukwu ugwu pụrụ iche. Ọ dị mma ka eji si ere ọjị ahịa ọ na-agakwa? Anyị na-emepe ka Chineke bụ odogwu. Ọ dị mma. Mami, kedu ihe a na-akpọ ọjị a? Ọjị Igbo. Ọjị Igbo. Nke a bụkwanụ gịnị? Nke a bụ gworo ọjị ndị Hausa. Ọjị ndị Hausa. Unu ahụla anya na enwere ọjị Igbo nwekwa ọjị ndị Hausa. Biko, ọ bụrụ na ihe anyị na-eme ugbu a na-amasị gị, sonyere anyị, binyere anyị aka na igboclass.com. Ndewo. Mami, biko, kedu uru ọjị a na-abagasịrị anyị? Ọjị a bụ eji alụ nwaanyị. Eji ịlụ nwaanyị ma ejighị ọjị a na nwere ihe nwere na-emetere. Ndị Igbo anyị bụ ndị na-eme ihe omenala. Ọjị a ka ha ji eme omenala. Nke a? Ọjị na-aba. Na-abụghị nke a bụ nke ndị Hausa. Ọ sị na-eji nke a alụ nwaanyị, jikwa ya na-eme omenala. Unu ahụla. Mami, biko, ị nwere ike ịgwa anyị ụdị ole ọjị na-agbagasị? Ọjị na-agba 5, agba 3, agba 4. Ya bụ ọjị Igbo, mana nke 4 ahụ ya bụ eji eme ihe niile a na-eme. Ọ bụrụ na ile anya, ị ga-ahụ akara 4 na ya bụ ọjị, nke gosiri na ọ bụ ọjị 4. Ya bụ ọjị 4 na-anọchite anya ahịa 4 e nwere n'ala Igbo, nke bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ọ bụ ya bụ ibe ọjị 4 na-egosi anyị. Ngwa, o nwere isi na onwe nke na-agba 5. Ama m na ị nwere ya, ngwa gosikere anyị ya ka anyị hụ. Nke a na-agba 5 bụ uru. 5 ahụ bụ uru ahịa dị n'obodo anyị. Ọ sị na nke a na-agba 5 uru ahịa enwere n'Igbo. Ya bụ ọ gafee ha na 4 bụ ahịa 4, enwere uru ọzọ na-adị na ya bụ ọjị na-agba 5. O nwere ike ịkpọ ya ọjị ụba maọbụ ọjị ọmụmụ. Ọjị ụba. Ọ dị mma. Unu ahụla ụsa ya bụ nwaanyị nyere anyị gbasara ya bụ ọjị, bụ nke anyị jiri maka ya wee bịa na Abakpa Main Market n'Enugu steeti. Ile anya n'aka m, ị ga-ahụ na ihe nji bụ ọjị. Dịka anyị siri kwu, ọjị bụ mkpụrụ osisi a na-ata ata. Ndị Igbo ji ya eme ọtụtụ ihe n'ala Igbo. Eji ya alụ nwaanyị, eji ya eme omenala, eji ya aga ọfọ, eji ya eme ihe ndị dịgasị iche iche. Uru ọjị na-abara anyị bụ na a na-ere ọjị ere, ya bụ ire ya ga-ewere ego ya wee mee ihe dị mkpa. Ejikwa ọjị agba nkwụ nwaanyị, a na-ejikwa ọjị eme omenala. Ọ bụrụ na ile anya n'ụbọchị nke taata, e nwere ụdị ọjị 7 n'ala Igbo. Ọjị nke mbụ bụ ọjị na-agbaghị ibe ọbụla. Na ya bụ ọjị anaghị ahụkebi anya, anaghị ere ya n'ahịa. Onye ọbụla gotere ya bụ ọjị na-ewere ya bụ ọjị tụfuo, n'ihi na ọ bụ ọjị ogbi maọbụ ọjị isi. Ya bụ ọjị anaghị eji ya eme ihe ọbụla taa n'ala Igbo. Ọ bụrụ na ile anya, o nwekwara ọjị gbara ibe 2. Na nke ahụ a na-akpọ ya ọjị nwaanyị maọbụ ọjị kụrụ aka, maka na ọ dị ibe 2. Anaghị ejikwa ya eme emume n'ala Igbo. Ọ bụrụ na ile anya n'aka m, ọjị m ji n'aka kịta bụ ọjị gbara ibe 3, nke a na-akpọ ọjị Ikenga. A na-ekwu maka ndị eze 3 bịara mmemme. Ọ bụ ya ka ya bụ ọjị ibe 3 na-ekwu maka ya. E nwekwaziri ọjị na-agba ibe 4. Ọjị ibe 4 ahụ bụ ọjị na-egosi ahịa 4 e nwere n'ala Igbo, dịka nwaanyị ahụ si wee kọwara anyị. Ọ na-egosi ahịa 4 e nwere n'ala Igbo, nke bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ajọkwa na e nwekwara ọjị gbara 5. Ọjị 5 ahụ bụ nke 5 na-agbakwunye na ọjị nke 4 bụ ọjị ụba maọbụ uru ọjị. Ụfọdụ na-akpọ ya ọjị ụba, ebe ụfọdụ na-akpọ ya ọjị ọmụmụ. E nwekwara ọjị gbara ibe 6. Ọjị ibe 6
ihe a na-akpọ nke ahụ bụ gịnị? Ikenga abụọ, maka na ya bụ ọjị na-agba ụzọ 6 dịka nke a siri gbaa ụzọ 3. Ị ga-ahụ ya ọ gbaa gịnị? Ụzọ 6. Ọjị dị 6 a na-akpọ ya ikenga abụọ maọbụ ọjị okwu na ụka. A na-emekwere ya mmemme. Onye ọbụla wetara ya bụ ọjị na-emere ya gịnị? Mmemme. A na-egburu ya ọkụkọ maọbụ jiri ya mee mmemme. E nwekwara ọjị gbara ibe 7. N'ọjị gbara ibe 7, nke ahụ bụ ọjị ụba maọbụ ọjị ọbara. Ya bụ ọjị anaghị ahụkebi ya n'ahịa, mana onye nwetara ya bụ ọjị na-emeri ya nnukwu mmemme n'ihi na ya bụ ọjị na-eweta ihe akụ na ihe enwe. Dịka esi ekwu n'ala Igbo, nwaanyị anaghị awa ọjị n'ala Igbo. Ọ bụ naanị nwoke bụ ihe na-awa ọjị. Abịakwa na ebe a na-eme emume ọbụla n'ala Igbo, nwoke sọọsọ bụ ihe na-awa ọjị, ma nwaanyị anaghị ekenye nwaanyị ọjị n'iru ebe nwoke nọ. Ọ bụ na nwaanyị na-ata ọjị, nwoke bụ ihe ga-amanye aka n'ọkwa ọjị ahụ were ya wee mee gịnị? Wee nye nwaanyị. Nwaanyị anaghị etinye aka n'efere ejiri waa ọjị. Nwaanyị nọ na nsọ anaghị aga ebe ukwu ọjị nọ. Ọ bụrụ na nwaanyị ahụ gaa n'ukwu ọjị, ị mara na ọjị ahụ agaghị amịta mkpụrụ ọtụtụ afọ, ganye na ya bụ ihe apụchaa tupu ọjị ahụ eme gịnị? Ebido ịmị mkpụrụ. Nwaanyị anaghịkwa eji nkụ ọjị kpọrọ nkụ esi nri. Ọ bụ agadi nwoke ka a na-eji nkụ ọjị kpọrọ nkụ esiri nri. Nwaanyị anaghịkwa arị ukwu ọjị. Ọ bụ naanị nwoke na-arị ukwu ọjị. Abịa na ọjị adịgasị iche iche nke a na-eji emekarị omenala maọbụ ihe ọbụla a na-eme n'ala Igbo bụ ọjị gbara ibe 4. Ya bụ ọjị na-anọchite anya ahịa 4 e nwere n'ala Igbo. Ọjị na-agbaghị ibe ọbụla, ya bụ ọjị isi maọbụ ọjị ogbi, anaghị ere ya n'ahịa dịka m siri kwuo. Ya bụ nke ndị Igbo kwenyere na a na-eji ya egbu mmadụ. A na-eji ya eme ihe ọjọọ dị iche iche. Ọ bụ ya mere na onye ọbụla na-azụ ahịa ọjị hụ ya, onye ahụ na-eme gịnị? Na-ewere ya tụfuo. Onye ahụ anaghị etinye ya n'ọjị ọ na-ere, maka na ọ maghị onye ga-azụrụ ya ihe ọ ga-eji ya wee mee. Eji m n'aka na ị mụtara ihe gbasara ya bụ ọjị nke anyị wetara gị n'ụbọchị nke tata site na igboclass.com.